Cha, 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 Igbo kwenu. Owe. Cha, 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 Igbo kwenu. Owe. Cha, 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 Igbo kwenu. Owe. Abia kwenu. Owe. Anambra kwenu. Owe. Ebonyi kwenu. Owe. Enugu kwenu. Owe. Imo kwenu. Owe. Nigeria kwezuono. Hello, my beautiful friends, families, and loved ones. I welcome you all once again to my Igbo segment known as Let's Learn Everything About the Igbo. Today we're going to talk about numbers in Igbo language. What the Igbo call numbers. Okay, so today that's what we are going to look at. Numbers, first of all, is called ONUOGUGU in Igbo. ONUOGUGU in Igbo or Igbo language. ONUOGUGU. O-ne-o, o-ge-o, ge-o. O-ne-o, o-ge-o, ge-o. ONUOGUGU. All right. Let's start. 1, otu. 2, abụọ. 3, atọ. 4, anọ. 5, ise. 6, isii. 7, asaa. 8, asatọ. 9, itoolu. 10, iri. 11, iri na otu. 12, iri na abụọ. 13, iri na atọ. 14, iri na anọ. 15, iri na ise. 16, iri na isii. 17, iri na asaa. 18, iri na asatọ. 19, iri na itoolu. 20, iri abụọ. 20 can be called ogu, oge-o, or uhu, o-hi-u. Either ogu or uhu is allowed. But in the case of trying to drive home some salient points here, we have to call 20 iri abụọ. Iri is 10. When you add another 10 to it, it becomes 20. That is why it's called iri abụọ. Abụọ is 2. Okay. Now, let's continue. 21, iri abụọ na otu. 22, iri abụọ na abụọ. 23, iri abụọ na atọ. 24, iri abụọ na anọ. 25, iri abụọ na ise. 26, iri abụọ na isii. 27, iri abụọ na asaa. 28, iri abụọ na asatọ. 29, iri abụọ na itoolu. 30, iri atọ. Iri, remember, is 10 in Igbo. 10 is called iri in Igbo. So when you bring 3 tens, iri, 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 iri plus iri, that is 30. Iri is 10. When you multiply 10 by 3, it gives you 30. That is why it's called iri ato. Ato is 3. If you are following, okay, then iri is 10. 10 times 3, 30. Iri ato is equal to 30. 31, iri ato na otu. 32, iri ato na abụọ. 33, iri ato na atọ. 34, iri atọ na anọ. 35, iri atọ na ise. 36, iri atọ na isii. 37, iri atọ na asaa. 38, iri atọ na asatọ. 39, iri atọ na itoolu. 40, iri anọ. Anọ is 4. Iri is 10. 10 times 4 will give you 40. That is why it's called iri anọ. 41, iri anọ na otu.
42, iri anọ na abụọ, 43, iri anọ na atọ, 45, 44, iri anọ na anọ, 45, iri anọ na ise, 46, iri anọ na isii, 47, iri anọ na asaa, 48, iri anọ na asatọ, 49, iri anọ na itoolu, 50, iri ise. Ise is 5 if you actually following from the start. Then when you multiply 5 by 10, it gives you 50. 10 is iri in Igbo. 5 is ise in Igbo. Then 10 times 5 is 50. That is why we call it iri ise. 50 is equal to iri ise. 51, iri ise na otu. 52, iri ise na abụọ. 53, iri ise na atọ. 54, iri ise na anọ. 55, iri ise na ise. 56, iri ise na isii. 57, iri ise na asaa. 58, iri ise na asatọ. 59, iri ise na itoolu. 60, iri isii. Isii is 6. Iri is 10, as I usually say. Then when you multiply 6 by 10, it gives you 60. Then 60, as it stands alone, is known in Igbo, it's known in ONUOGUGU, that is in numbers, as iri isii. 61, iri isii na otu. 62, iri isii na abụọ. 63, iri isii na atọ. 64, iri isii na anọ. 65, iri isii na ise. 66, iri isii na isii. 67, iri isii na asaa. 68, iri isii na asatọ. 69, iri isii na itoolu. 70, iri asaa. Asaa is 7. Then 10 is, asaa is 7. Iri is 10. When you multiply 10 by, 10 is iri in Igbo. Then 7 is asaa in Igbo. When you multiply 10 by 7, it gives you 70. Then 70, when standing alone, is called iri asaa. That is iri, 10, 10, 10 into 7 places. Asaa is 7. That's how we got iri asaa, which means 70 in English. Okay, 71, iri asaa na otu. 72, iri asaa na abụọ. 73, iri asaa na atọ. 74, iri asaa na anọ. 75, iri asaa na ise. 76, iri asaa na isii. 77, iri asaa na asaa. 78, iri asaa na asatọ. 79, iri asaa na itoolu. 80, iri asatọ. Asatọ is 8. Then 10, as usual, is iri. Iri is 10. Asatọ is 8. 10 times 8 will give you 80. 80, when standing alone, is called in Igbo numbers as iri asatọ. Okay? Now, let's continue. Iri asatọ na otu. 81. 81, iri asatọ na otu. 82, iri asatọ na abụọ. 83, iri asatọ na atọ. 84, iri asatọ na anọ. 85, iri asatọ na ise. 86, iri asatọ na isii. 87, iri asatọ na asaa. 88, iri asatọ na asatọ. 89, iri asatọ na itoolu. 90, iri itoolu. Itoolu is 9. If you start from the beginning to count it, count these numbers. When you see 9, you hear itoolu. So now here, 90. That is 10 times 9 will give you 90. 10 is iri. 9 is itoolu. 9 times 10, 90. And when 90 stands alone or is standing alone, is pronounced or called in Igbo as iri itoolu, which is 90. All right, let's continue. 91, iri itoolu na otu. 92, iri itoolu na abụọ.
93 iri itoolu na atọ, 94 iri itoolu 94 iri itoolu na anọ, 95 iri itoolu na ise, 96 iri itoolu na isii, 97 iri itoolu na asaa, 98 iri itoolu na asatọ, 99 iri itoolu na itoolu, 100 narị. 100 is narị. That's what it's called in Igbo number. All right, when we meet next time, we'll continue from where we stopped. All right, guys, thank you so much for listening and watching. Love you all. Please don't forget to subscribe to my channel. I would appreciate once you do so that you will be able to benefit from all these lessons on Igbo. The lesson that's called Let's Learn Everything About the Igbo. Bye-bye, everyone. Love you.